niile, n'ihi na ọkụ daa ibube ọ dịka ọ nyụrụ anyụ. Bịa fụrụ ka ndị ụwa kpọrọ ụgwọ tinye ha peni na afụ n'aka si bụrụzie ndị na-eri ụwa mgbede, ndị si n'ire akụrụngwa ụgbọala bụrụzie ndị nwe elu na ala. Ọ gbara ụwa gharị, ha amaghị na ihe na-ajara ndị Igbo nkwa na-akụ egwu dị egwu. Anyị agaghị echefu ihe agha mere anyị. Anyị agaghị echezọkwa na anyị bụ isi ekwe ọnwụ. Otu nwoke agha riri ụmụ ya 7 mụtara ọzọ, gụọ ya Ọzọemena, ṅụọ iyi na kama ihe ga-eri isi dike ọzọ, ya nara ya okpu ya. Ala nna m ka a gbara ọbara ụmụ ya n'ọnụ n'ihi na ha chọrọ ịza mma ndụ. Nna m na nna nna m ha ji ndụ ha chụọ oke aja n'ihi na ụmụ eze dịka anyị adịghị mma ịrịọ nri. Taa, ihe ahụ riri nri na mbụ ka na-achọkwa ịracha ofe. Ọ bụ iji kwanyere ndị a ji ndụ ha, amamihe ha, ihe nwenwe ha niile fee ma chekwaba ala nna ha nnukwu ugwu pụrụ iche. N'ihi njem a ha malitere ka dịkwa isi n'ọbara anyị, ma a garubeghị ebe a na-aga, njem ka bụkwa